ekenekwa m ụnụ aka m bụkwa akụ nwoke okwu ọzọ bụla na-akpụ na-eri akpụ kọrọ nwanne mmadụ nwanne anyị nwoke bụ mmiri ewu ilo nwanne otiwago aka oyibo nsugbe na nke ikpeazụ a ife a na-awa ịpụta ijebe n'ọtụtụ ụlọ ụka na-ekpe Destiny Changer ya bụ nwanne anyị nwoke apụtago na nke ikpeazụ a kọwalụ gị nwanne na ife ọbụla ị ga-abụ nwanne na ọdịgo n'akara aka gị oredi ka ị na-abịa ụwa chi ga-edegolu gị ife ị ga-abụ weda ma ị ga-agba moto at the age of 40 weda ma ị ga-alụ ụlọ elu at the age of 35 nwanne weda bụba nwaghachi at the age of 30 nwanne chi ga-edegolu gị ife ị ga-abụ ife ịfụrụgụ kpee n'enu kpee na ana na nke ikpeazụ a aja ịfụgwago chụọ n'enu chụọ na ana na nke ikpeazụ a na-akwagịsị gị na-aga-agbanwe ya bụ akara aka nwanne ịdị ife afa adụrọ and gụnwa na onwe gị iput more effort nwanne ịfụ na iche njiri ya bụ akara aka gị ahụ dụka mmadụ ịgbanahụ inyo gee n'ọsọ ọ dụka mmadụ ịgbanahụ inyo gee n'ọsọ nwanne mmadụ gere ihe n'ọnụ nwanne anyị nwoke ka ịnụ otu o si kọwa ya bụ ife ya bụ gụnwa bụ onye ọdụ ọsịsọ na nke ikpeazụ a. These are letter writing of the spirit. Those lines in your palms are letter writing of the spirit. No man mortal can read this language. This is A, B, C, D, alphabet in the spiritual language. This is how it is. These lines are not in your hands for you to be folding your arms. It doesn't have any value in your hand. This is the map of your life. How you will spend your life, whatever thing you are going to pass through in your life, how many children you will bear in your life, the number of people you will know in your life, the number of countries you will visit in your life, the number of cars you will ride in your life, the number of aeroplanes you will enter in your life, the number of houses you will build in your life, the number of bad and ugly things that will happen in your life, and the day you is here. All of them is in your palms. Everything you say in Apocalypse is in your palms. All of them is registered there. They put it in your palms. Obulu na ajua gị kedebe a na-akpọ ebe a. Kedebe a na-akpọ ya na Igbo. Kedebe a na-akpọ ya na asụsụ Igbo. Ebe a na-akpọ ya na asụsụ Igbo bụ akala aka iji bịa ụwa. Akala iji bịa ụwa. Akala aka ụwa gị. Your destiny. That is reflection of your destiny. The map of your destiny. Akala aka. This is where about all these things is what you took, and you took oath. You took oath to acquire all these things. And those oaths you took are the things that is pushing you about. Because you must fulfill the oath you took. You must fulfill your destiny in life. So, mgbe natala nyaba kalaka wee bịa bụ ụwa. Ọ bụ ebe anụnwa ma moto ma ụnọ ma ibe niile ịkatala na akalaka ị ga-eji wee bịa ụwa ka ebuiri gị agbọgalete ebu igi ya ibuli ya violi evolu wee violi ya wee pụtawa ọnọdụ ka toy. Those things imele akwa ya ekwuru na ị ga-eji n'ọdụ ka toy. Ọnya ka o ji wee bụrụ na iche ije chụọ aja na mmiri ị na-eyusi ụmụ ibe dị ka toy, because in their land, in their world, it is reality, but in our world it's looking like toy. Just like the wealth you are going to acquire here, those things in nature, whatever, it's just like baby toy and a use na mmiri. Mgbe ebukosialụ those things, ebukosia ya ebunye gị, iburu that thing wee batawa. Mgbe ibu ya wee na-abata ụwa, each and every one of them will a particular time ọ ga-eji wee manifest in your life. Enwere ndị ị ga-eweta in your age of 10, 15, 20, 30, 35, 40, 50, 60, 70, 100, and so forth, and so on and so forth. Years in your life. When you are coming to this world planet, you come empty-handed. Oh, Chinefo, those things you katana kalaka no gana abia according to your destiny, according to your timetable of getting those wealth.
those load iji wee buru ibu wee bịa ụwa o nwere specific time ị kwesịrị ịdị na-emebe akwa ya. Onye bụ those time ọ ga-abịa ịnọkọta ịlọ nla ife onwe gị ebe ị na-egbu azụ na mmiri. Mgbe ọ bụla ịfụrụ onwe gị ebe ị na-egbu azụ na mmiri, malụ na iyi eje chụọ aja na mmiri. They notify ka ọnọdụ ka onye na-eme afia expect from obodo oyibo mebi na ịtụrụ ngwa afia ọ na-abata. Mgbe ọ bụla ngwa afia bụ bata, ejenti ga-akpọ gị na fon sị gị na afia ga-abatago. Ọ bụ eziokwu? Ejenti ịkpọ gị na fonu na ngwa afia ga-abatago bụ mgbe abụ ị ga-alọ nlọ. Those are the time ị ga-alọ nlọ fọ onwe gị ebe ị na-egbu azụ na mmiri. Ị malụ turuturu na ị ya eje chụọ aja na mmiri. Jee ka ije chụọ aja na mmiri ka ikili ya your goods ka ọ bata. Ịlọkwa nlọ ọzọ fọ onwe gị ebe ị na-epik ụdala, ebe ị na-epik ụdala maọbụ mkpụrụ osisi dị iche iche. Ifo onwe gị ebe ị na-aghọ mango. Jee ka ịchụ aja na mmiri. Na onwe ngwa afia gị bata anyị ị na-edili ikili ya. Onwego something dị due in your destiny n'idili ka ọ manifest ya. Mgbe ọ bụla ịfụrụ onwe gị ebe ị na-egwu mmiri na nlọ, jee ka ịchụ aja na mmiri. Na onwego something ị kwesịrị ime ka ife ọma ha dị na mmiri a ka o lue gị aka. Mgbe ọ bụla ịfụrụ onwe gị ebe ị si na moto na-ebutusi ibu, jee chụọ aja na mmiri na ife ọma na-achọ ka ọ bata. Mgbe ọ bụla ịfụrụ onwe gị ebe ịdaba n'ime nsị na nlọ, ịdaba n'ime nsị maọbụ ebe ị na-anyụ nsị, nsị agbasịsịa gị na-arụ, maọbụ ịbataluo zọọ nsị ụkwụ, nsị mmadụ nyụrụ, nsị ebe na-asọgo oyi na nlọ, maọbụ ife onwe gị n'ime toilet, nsị oju na toilet niile, jee chụọ aja na mmiri na ife ọma na-achọ ka ọ batalụ gị. Ezigbo ife ọma ka ọ bụ. Ịfụ nsị na nlọ bụ ezigbo ife ọma, ọ bụrụ ajọ ife. Ị malụ na enwego a sacrifice e notify gị na ọ dịgo due for you to go and claim. Go and claim it. Nya bụ gị nwa bụ onye ọdụ ọsịsọ na nke ikpeazụ a, gị nwa bụ onye chọrọ ịgbanahụ chi gị n'ọsọ. Nwanne anyị na-agwa gị na nke ikpeazụ a nwanne na ife ọbụla ị ga-abụ, weda ma ị ga-abụ prezident n'ọdịnihu, weda ma ị ga-abụ kapịnta n'ọdịnihu nwanne, weda ma ị ga-abụ sinetọ n'ọdịnihu nwanne mmadụ, weda ma ị ga-abụ the highest richest man n'ogbe gị ahụ ebe afọ isi nwanne, n'ọdịgo n'akara aka gị oredi. Ife ị nidiri wee dị na-agba mbọ, ife ị nidiri nwanne bụ ịdị na-agba mbọ maka na aga na-agha mkpụrụ. Ị mahụ mkpụrụ nke ga-amịta nri ife nwanne. Akwụkwọ nsọ ị na-agụ mere ka ịghọta nwanne mmadụ na ị ga-anọ na nche 24 hours, na ị kwesịrị ịnọ na nche 24 hours maka na ị malụ mgbe onye nzọpụta gị si abịa nwanne. Ọntụ a ka ọ dị n'ihe gbasara akara aka nwanne mmadụ. Ị ga na-agba mbọ, ị ga na-arụ ọrụ nwanne nke iji bụrụ mmadụ, ị ga na-anwụ oke gị nke iji wee bụrụ mmadụ nwanne. Ma ọ bụrụkwa ma ife ahụ Chukwu dere gị na abịakwa na mmezu nwanne, akara aka iji bịa uwe nwere mficha. Enwelọ ka mmadụ fichapụ ya nwanne, ife afọ adịrọ onwelọ mficha. Kpekwa na nwanne mmadụ, ife afọ chi gị dere gị ị ga-abụ ka ị ga-abụ. Chụkwa aja mmụọ, chụkwa aja mmadụ nwanne. Mekwa ọtụtụ sakrifis dị iche iche nwanne mmadụ. Ọ bụrụ na ụkwa erughị oge ya, ọ dacha ịda. Ọ bụrụ na ụkwa erughị oge ya nwanne mmadụ, ọ dacha ịda. Gere ihe a nwanne anyị nwoke kwuru ma werekwasị okwu nwa nke mmadụ wee mere ife ọkwụkwọ ka ọha n'ọnụ. Nwe na-asị ụnụ ya gazielu nwoke gazielu nwaanyị ise. Tụsaalụ m ozi a nwanne mmadụ, sonye n'ife m na-eme. Daalụnụ.